Igėgè m ugbu, ilegè m eyeball to eyeball, ilegè m anya n'ọnụ̇ dịkà m nà-èkwu okwu à, tòro ntị̀ n'àlà. Ọ wụrụ nà mmadụ̀ àbụọ nà-ènwe okwu̇, àkpọ gị kà ị bịa kwuo ihe ị hụ̀rụ̀, or àkpọ as a witness, gị bịa kwuo ihe ị hụ̀rụ̀. Enwėkwala ihe na-eme n'elu ụ̀wà gị ruo ebe ahụ̀ tụọ ashị, mà ọ bụrụ nà ị chọ̀rọ̀ ikwu̇ ihe ị hụ̀rụ̀, gị tụọ ashị tụgide onye kà ọ̀zọ. Naanị gị mà ihe kpatara ijiri mee otu ahụ̀. Ikekwe na ị kpọrọ onye ahụ̀ ụgwọ, ọ na ị chọrọ ịkwụ̇ ya ụgwọ ọlụ̇ dịkà iwe mesịrị ṅụ na m̀gbè nna, ọ na ị hụ̀rụ̀ onye kà ị n'anya, ọ na iriri ngàla, gị bịa false witness. Ọ kara gị mma na ikwuhù gị jụ na ị naghị aga, na ị naghị ekwu, than ị ga bịa false witness na ị nọ m̀gbè o mèrè. It depend on you for truth, that truth that will set things right. Gị ga-aga bend ọnụ kwuo ihe na-awụghị ihe mere nụ. A na-akpọ ya aka ebe ụgha. Gị ga-agba ama ụgha, gbaa aka ebe ụgha, gbagide onye aka ya dị ọcha. Nwanne m, emekwele nke na ịgba ha agbakara mma. Akpọ gị si na-ekwu gị enweghị gị afọ ọsọ, akpọ gị isi enweghị ihe ị hụrụ ị na-ekwu anything. Mana if you must bear witness, do not bear false witness. Ihe emebiela, ụzọ atọọla. Echi ma nwanne echi, aga m abịa gbọtọrọ unu the reason m ji na-ekwu ihe m na-ekwu ebe a.